Yes. Maka na ịmago na enyekwa n'oyibo anyekwa n'Igbo ka ịmago ndị they tell me say I am from Anambra ka ba wee ghọtakwu a na-agakwa n'iru anyị wee na-ajụ o nwere ndị ga-asị anyị amaghị ụmụaka ga-anọ ngwa kezite anyị ebe a ga-eme ife dị otu a olee ebe a ga-eme ife dị otu a nwa ka anyị bido kenene na Chinenye Agịna ọkụ ya ngwa n'ihu ngwa ebe a ga-anọ wee mee ife dị otu a bụ na họteelụ akpọrọ Dolly Hills Hotel nke dị na 33 Onicha ebe a ka a ga-anọ wee mee emume a. Okay. Ya na Dolly Hills Hotel nke dị na Onicha ka a ga-anọ wee mee ya. Ngwa n'odili tupu anyị ruo na Dolly Hills 33 ebe a ga-anọ wee mee ya enwekwere ule a ga-ele nwa obere ule nwale a ga-ele na Onicha Business School. Onicha Business School. Yes, nke dị na number 13 Regina Nwankwo Drive, GRA. Ebe ahụ ka a ga-anọ wee lee obere nwale anyị wee sorozie nwanne anyị nwaanyị wee jebe Dolly Hills n'ebe ọ na-asụ. Ya na mbube ya bụ okwu onye nweta anya bụ edela akwụkwọ ga-eme na Onicha Business School ọ wee maa na ngwa na ọgwụ eburuzie wee jebe okay a na-agakwa n'iru ịmụkwụkwọ n'ọtụtụ oge ndị bụ ka egwu anụnwa Bright Chimezie nyere anya because of English ịmụgụ n'ọtụtụ oge na ụfọdụ ndị nne na nna na-egbochi ụmụfa anụ isu Igbo o nwere ụlọ akwụkwọ ga-emepụta sị no, don't speak vernacular here. This is a very big school, we don't speak vernacular, and for that reason you have to pay a lot of money for it. So ajụrụkwa n'iru anyị sị ka anyị jụọ kedu ife kpatara ife dị otu a ji wee dịzie na nke ikpeazụ ọnụ ka anyị bido kenele anyị wee sị na ihe kpatara ụfọdụ ndị nne na nna ji asị ụmụfa asụ n'Igbo maọbụ hapụ ịdị na-akwado ụmụfa ka ha sụọ Igbo bụ na mmasị asụsụ anyị adịghịzi. Ụfọdụ na-ahụ asụsụ anyị dịka ihe na-adịghịzi ụtọ asị eji Igbo eje ebe kedu ihe ejikwa na Igbo eme mekwa n'ọnwa m eji wee sobe n'onugo n'onwe ihe eji Igbo eme mana ilezi anya n'ọgba anyị nọ kịta ịhụ na ụfọdụ jikwa na Igbo eje ebe dị ọtụtụ jirikwa ya na-enweta ọtụtụ ihe. Ọ bụrụ na anyị echekwabaghị asụsụ anyị o nwere onye ga-echekwabara anyị ya ka o ji wee dị mkpa na ndị nne na nna Igbo ọbụla ga-agba mbọ kwalite asụsụ anyị maka na ọkwanụ mmadụ kwalitere asụsụ Bekee eji wee na-asụ ya ọ dịka ọmakazi wee ruo taa o nweghị asụsụ ka ibe ya. Asụsụ Igbo na-abara anyị uru, asụsụ Igbo dị mkpa. Anyị kwesịrị ka anyị nwee mmasị na-akwado ụmụ anyị na-asụkwara ha asụsụ Igbo n'ụlọ maka na ọ na-abịa ebido n'ụlọ wee maba mma amara wee pụba n'ilo. Anyị sụọrọ ha asụsụ Igbo ha wee mụta asụsụ Igbo kwadokwa ha ka ha na-esonye n'ihe ọbụla gbasara asụsụ Igbo n'ụlọ akwụkwọ ha dị iche iche. Ọ bụrụ na eme nka ịhụ na asụsụ anyị ga na-aga n'ihu asụsụ anyị a na-anwụnarị anyị ọ gaghị anwụnarịzi anyị. Ka njuke na ajụjụ a maka na oge m bunite ịjụ ya bụ ajụjụ ekwuru m na ọtụtụ ụlọ akwụkwọ o nwere ndị nke m fụrụ n'anya ma ọ bụrụ na aka ọrụ esi kedu kenedi ka e ga-esi ugbu ya bụ ọdụdụ maka na ịpụta na ụfọdụ ụlọ akwụkwọ nke a mụ na anyị na-abịa ekwu bada eme n'ihe ọbụla na-abụrụ ya bụ English ọ bụrụ na ọ bụrụ English ọ bụrụ mathematics ịmago ọdịgba ama mana apụtazi ya ije bụ n'ukwu ịma anụkata bịa n'ụlọ akwụkwọ ama asụ beba a ga-asụlele beba as a matter of course wee dị enwere ike iji beba wee na-agụgosi anya bụ oyibo this is a boy ashimnene something like that ịmago ọ naghị aga mana ịgbadata na anya bụ ndịda ugwu ebe a ịhụ na o siri ike kedu keneli etu ị ga-esi wee mebe ugbu ya bụ ọdụdụ na nke ikpeazụ a site n'ebe ndị ụlọ akwụkwọ nọ enwere ndị na-aje eme ya bụ nke a kpọrọ inspection ịhụ na ife dị otu a na-aga n'ihu ọkachasị n'ebe ọ gbasara Igbo. Ebe ọ dị njọ bụ na onwero ndị na-eje eme nnyocha ịhụ na asụsụ Igbo na a na-akwalite ya. Ihe gbasara asụsụ anyị bụ ihe dịịrị onye ukwu dịịrị onye nta. Onye ọbụla bụ onye Igbo onye asụsụ anyị dị mkpa ga-etinye anya ịhụ na ọ bụrụ na ọ na-achị ụlọ akwụkwọ na ụlọ akwụkwọ ya na a na-emesi Igbo ike. Enwekwa ụfọdụ ndị isi ụlọ akwụkwọ na-agbakwa mbọ na-ahụ na asụsụ Igbo na ọ bụrụ na ị na-ere asụsụ Igbo n'ụlọ akwụkwọ na onwezi ihe ọzọ ihe emete nwekwa ndị na-ada emeta ya. Anyị wee na-asị na ebe anyị esi wee nyere nwaanyị ukwu
aka bụ ka onye ọbụla tinye aka ma ndị isi ụlọ akwụkwọ ma ndị nne na nna hụ na a na-eme asụsụ Igbo na ọ bụrụ nwata sụọ asụsụ Igbo asị na ọ sụọ na vernacular mba na a na-asụ asụsụ Igbo sụruo ya onye sụọ asụsụ Igbo asụsụ ka ọ sụ akụzie ya n'Igbo wee si n'Igbo wee tụgharịa ya n'oyibo iji nye aka ka asụsụ Igbo anyị na-aga n'ihu. O nwere ife ndị Igbo kpọrọ strict measures to be able to maka na ife ị na-ekwu bụ ọsọrọ m nrap o nwere onye nwunye ya na-azị azụ enwere ife dịka strict measures enwere ike itinye ịbụ na ife dị otu anụnwa na-aga n'ihu ka ọ wee bụrụ ife ga-eme ọ bụ na emere ya ama aga ewetago ịgụrụ ya gụpịa ya ọfụma gaa ma masters ma bachelor's degree dị ka esi wekọ ya n'oyibo wee gụọ Igbo as a matter of course wee dị ịpụta si na ị na-agụ Igbo na mbụ na-enye gị anya onye mana nke kịtazi mmadụ bụrụzia prọfesọ onwere ya bụ nnukwu na akwụkwọ dị na UK enweziri Igbo prọfesọ na ya bụ Igbo na Igbo na-aga n'iru ya wee na-ajụ onwere ife dịka strict measures e ga-etinye nwa ivu na ife dị otu anụma na-aga n'iru ọma ịtụsu ekwesị ịdị enwere ihe nwere ike ime mana ihe ọ ga-abịa eme onyerekwu aka ma ọ bụrụ na gọọmenti ala anyị ọkachasị gọọmenti steeti dịka Anambra Imo steeti Igbo ga-agbado ụkwụ ha n'ala kwuo na nwata akwụkwọ ọbụla na-agụsị akwụkwọ n'ala Igbo na-enenere ihe dịka asụsụ Igbo agaghị agafe na klaasị nke ọzọ. Ọ bụrụ na gọọmenti anyị tinye aka n'ihe gbasara otu a ịhụ na ọ ga-eme onye ọbụla anọgharịa onye isi ụlọ akwụkwọ ọbụla mara na ọ bụrụ na nwa amụtaghị Igbo na ọ gaghị agbago n'oge akwụkwọ nke ọzọ ọma onye ọbụla anọgharịa mee ihe ha kwesịrị ime banyere asụsụ anyị ya ka anyị ji asị ka ihe ndị gọọmenti ala anyị Commissioner of Education ka ha tinye aka wee nyere aka wee hụ na asụsụ anyị na-aga n'ihu maka na ị na-anyị fụ na enwe iwu ewebatanwu na Naijiria sị na ọ bụzi iwu bụ na ihe ene n'asụsụ Igbo na WAEC ifu na ụdị ya eme o mebisiela anyị ife ịghọta mana ọ bụrụ na steeti ala Igbo kwudosie ọkpa sị na ọ bụrụ na ị merọ nka ị gaghị eme nka ọ bụrụ na ị pasịrị asụsụ Igbo ị gaghị aga n'oge akwụkwọ ọzọ ịhụ na onye ọbụla nọ n'ala Igbo anyị ka anyị bidogo n'ala Igbo anyị maka na anyị esi n'ụlọ malụ mma wee pụba ilo onye ọbụla nọ n'ala Igbo anyị anọgharịa n'ihe gbasara asụsụ anyị. Okay, ngwa ya amalụgo kwoli nke anwa nke wepụ